ije di na nwunye adịrọ mfe. N'ọtụtụ mgbe ụmụ nwaanyị na-eche na ọ bụ maka ego ka nna na-eje asị nwa m hapụbe m ga-abịa di ka gị na ya biri. Ọ bụrụ maka ihe ego, it's for a purpose. Oh yeah, let's find out. N'ihi ego ka nna jiri ree nwa ya. Asị. N'ihi ego ka nna jiri ree mụ. Ị ga-agba mbọ chọpụta ihe nna gị jiri sị gị ka abịa di gị. Nna agaghị emetụ maka Ekwere ebe mbụ nwanyị o, abụ m onye ije. Ụna afụla ebe nsogbu asị. N'ihi ego ka nna jiri ree nwa ya. Nwoke na nwaanyị adịrị ama aka. N'ihi ego ka nna jiri ree nwa ya. You can never be in a competition at all. Nna agaghị emetụ maka Nwaanyị nwere ọrụ ya, ebe mbụ nwanyị ya. nwoke enwekwa ọrụ nke ya. N'ihi ego ka nna jiri ree mụ. Ọ bụ ihe a na-ebute Ọ bụ nkewa. n'ihi mọnịyo ka nna jiri ree mụ. It can never be. A sị na mbụ nwoke nna m enweghị ike imetụ maka For how much? mana ebe mbụ Ego nwanyị one. abụ m onye nde. Ngwa gee ntị ka m kọrọ unu. Igwe niile gaga n'ụzụ. Nke a pụtara na nwaanyị niile kwesịrị ịlụ di someday sometime. Dịka akwụkwọ nsọ si kwu na nwaanyị ga-ahapụ be nne na nna ya gakwuru di ya na ya biri dịka ofu. Ma n'ụbọchị taa, ndị mekaniki ekweghịzi anyị mara ndị bụ ndị ara. Ajọ omume emeela ọtụtụ ụmụ nwaanyị alụghị di. So many of them chọziri ịwụ nwoke n'ezinụlọ ebe a lụrụ ha. Ebe a na-azọ onye ga-abụ onye isi, onye ga-abụ onye ọdụ. Ọ bụ ya mere ọtụtụ n'ime ha alụla di n'ụbọchị taa. Ụfọdụ n'ime ha ajikọtala nji chaba ọcha, ụfọdụ chakata ọcha ha ajụbe nji due to ajọ omume. Biko na ụmụnne m, ọ bụrụ na anyị ga-ekwere n'okwu a that someday sometime nwaanyị ga-ahapụ be ya gakwuru di ya ya na ya biri, o nwere ihe Chineke jiri sị gị gaa n'ezinụlọ ahụ. It's not just for formality but for a purpose. N'ihi ego ka nna jiri ree nwa ya. Ego ole ka a na-ana dị n'isi nwaanyị, biko ka m jụọrọ ya? Ka nna jiri ree mụ. For how much? Asị na Ego mbụ ole? nwoke nna agaghị emetụ maka Ọkwa na ihe a ebe na-ebute mbụ nsogbu ahụ. nwanyị o, abụ m onye ije. N'ihi ego ka nna jiri ree nwa ya. Ekwerọ m. Ekwerọ m na nke a. Asị na mbụ nwoke nna agaghị emetụ maka Nwaanyị ọbụla na-alụrụ di, ọ bụrụ ihe ọma mere ya. Otu a ka ọ dị. Alala m na be di m. Ị garuo ebe ahụ rubekwa isi o. Onye jụrụ ese m si ya n'alawala m na be di m. O nwere reason eji sị gị gawa ebe ahụ. Ụmụ nwaanyị bụ di lụrụ ya. Oh yes. Di bụ ugwu nwaanyị. Di bụ ugwu nwaanyị n'eziokwu. Ụmụ nwaanyị ibe m ka anyị nwere ndidi chọba ife ụwa. Gwa ha ya, gwa ha ya. Let there be peace. Let there be peace. Ezinụlọ ebe a lụrụ gị. That is number one thing. Ka anyị wepụga nsogbu ka anyị nwere Chukwu Oke nsogbu na oke ọchịchọ agaghị enyere gị aka. It is only God that you can embrace. Ya dịrị gị mma. Ka ya bụ na oke ntecha na oke nkwakọ o gbuola ọtụtụ ndị, mebie ọtụtụ ezinụlọ. Women are the mirror of every home. We are also the salt to the nation. And when the salt lost its taste, it become worthless. Ozugbo ozugbo. Gịnị ka m na-ekwu okwu ya? Ụmụ nwaanyị biko ka anyị gbadochie n'ụkwụ na Chineke. Because ezinụlọ ọbụla enwere nwaanyị ọjọọ, ọ na-eme ụmụ ya afe. Oh, for example, nwoke ọbụla chọrọ ịlụ nwaanyị ga-ebu ụzọ lee nne nwunye ọ chọrọ ịlụ. Ahụbeghị m onye gara ịlụ nwaanyị ya sị ka mara ma nna ya nwekwa ezigbo mmadụ. First of all, the picture of the mother will speak first
before the Father will follow. Therefore, women, you are the beauty of our home. Let us be of peace and not destruction. So many have destroyed their daughters because they want to be famous. The architect of our problems lies in All Seasons Hotel is our home away from home. So we have everything under one umbrella. We have from executive suites, normal suites, we have diplomatic suites. So our rooms is so comfortable, you can enjoy yourself. It's come and relax at All Seasons Hotel. When you're done with that, you can come down, visit our fantastic hotel restaurant. The restaurant is called the Las Palmas Restaurant with fantastic meals. You really will enjoy the meals. So come and enjoy our fantastic meals. It's from continental cuisines and Nigerian food as well. From there you can move on to our Caribbean bar. It's an inside bar with some fantastic wines, non-alcoholic alcoholics. We even have to give you like cocktails and even mocktails. Mocktails is fantastic, so come and enjoy those mocktails with us. Then if you don't want to sit indoors, you have a choice. You can go to our pool bar. Our pool bar oversees 2 fantastic swimming pools. One for kids swimming pools and one for adults. So if you want to sit outside, you can always sit upstairs, which is open, and you can enjoy it. So please come and have your relaxing time at All Seasons Hotel. From there, if you're tired, you go back to your room, and in the morning, very early from at 6 o'clock, you can come and enjoy our gym, which you can do your workout in the morning, and it will be a fantastic day at All Seasons. From All Seasons, from the hotel, you can move on to our fantastic place called Mimi's Place. You can have fantastic African dishes. They can give you a bigger variety as what the hotel can give you. So please come and enjoy your time with us. At Mimi's Place, you can even enjoy the outdoor seating, which comedians will entertain you. And really, it's it's fabulous. So please, if you are at All Seasons, come and enjoy your day with us. Weekends, and you can book even for a week or for a month. All Seasons Hotel is kids friendly, so you don't need to worry where your kids is going to be, so enjoy your time with us. Igbo ndị ọba na-ege ntị, unu anụ na ihe onye ọcha kwuru. Ihe ka m si na-ele anya ka mgbe na-ele ya n'ọnụ, ihe m nụ ga-asịpịrịsịpịrịsịpịrị. Ma niile na ọ sọrọ nga m nọ n'ọgbụ, nga m gbara nụ ka m ga-agba ekwusi onye ọcha asụọla m nwa chọrọ ịsụ asị. Biko, maka ndị na-anaghị anụ oyibo, nwere ike ịnụ oyibo mana ọ bụ ụdị oyibo ndị within, ede anụ ke ndị ọcha. So biko ya ka m chọọ ka m kọwara unu ya n'ihu. Ihe o kwuru so ọsụ nso unu ị gara bụ ebe niile ị gara ma shi America, shi London, shi US, shi Jamaica, shi South Africa, shi Malaysia, shi Turkey, shi London, ebe ọ bụla isi ilu ị gararịa gbuo nga ịbịama na All Seasons Hotel. Na All Seasons Hotel is a comfortable place. Anụrụ m nke ka m na-ada anụ bekee, anụrụ m okwu a comfortable place, otu o shiri kwe tachideze ana comfortable place is a comfortable place. Ya bụ ebe ọ ga-awụ gị nọrọ ume eru oge ala ịbata na All Seasons ọsọ adịghị ha na-enweta maka Chukwu enwere ha nta nwe imo enwere rum ha ịba ga na rum ha ọ dị ka alaeze isi ngara alaeze ụdị rum m hụrụ na All Seasons ka ọ dị ka nga alaeze Chineke ya wee ebe niile mechicha ọnụ white ka ndị mozi na ngwa na-ekwe aleluya niile nọcha n'ime All Seasons. Gị berute na All Seasons ha nwere gym ebe ọ ga-awụ gị ribe na orie dọkọrọ gị n'ahụ gị na-agawa ndụba ị ga-amụta ị ga-eme gị baga na gym gị na-ebuli akwa obi akwa aza gị n'obi afọ ihe niile ha eriri gị buru ibu gbuchia ya gị ha ọtọ gị nwa fere gị chekwa na igwu mmiri ịwa azụ mmadụ otu iche eme mmiri akọlọ gị na ahụ gị mama n'ime mmiri ya ha nwere pool side
nwee ebe a ebe na-ara ihe ọrụ ee ụmụ okorobịa ụnụ na-ala ka nkwụ ọkụ adị onye ka nwere ka eburu ebu na ma Chineke nna gị ba ịga na aba enwere executive bar ya aba ndị gbọrọgbọrọ okwu na-abụ ụmụ okorobịa dịka anyị awashi CS ihe mbụ so ya bịa were ya ịba ịga na aba awa adịghị ụdị mmanya ị chọrọ ị na-agịda enweta ma nkwụ ọkụ ma nke oyi ma nke okpukpere gị nwe ya n'ọṅụ wine ndị a na-emeji mkpụrụ obi wine that mejie obi enwechara ya nga ya na ba ha ịba ebe na restaurant ebe na-eshiri anwụ beele m nke enwe ọnwụ restaurant ha a na-esi m gara gwa gịrị bọket ka ejiri m agara m ofe araga m n'ofe gị ofe eghere m maka chụkwara ụdị azụ m na-agakwado n'ime ite ofe ofe were akpụ ihe nga emezichara akpụ na-ama ma akpụ na-eshi nwa pupu akpụ ha dịka esi ịbịa dị fọrọ ya n'ofe akpụ ga-adị mma lọrọ iri ya n'ọdị gị gara enyepụ ya ote ị gada afọ ọsọ nwa ụdọ mmadụ gara enyesi ọ gị dore ala si iji aka ya na-apụsị nwa onwe apụsị onye na-apụ aha isi ya so biko iberịta na all season enwere ihe na-agịda enweta fọ enwere ha ebe na-agba klọb ya wee gbuo abalị maka ụlọ na ndị na-ada ala ike ya na ahụ na ndị na-eme vigil na klọb enwere ha ezigbote klọb gị kpọrọ nwa agbọghọbịa ọgwụ na ya na-abụ ndị agafere nna gị kpọrọ ha gị baga na klọb ụlọ na-agba iche na mmadụ wee ru n'ime klọb ọ na-anọ n'ime ọsịsị adịghị na ụfọdụ nga amaka chukwu gị meghe ya nọọ mechasị na kọntinental bụ okwu ya ndị South Africa ya nwụ ewedu ofe nsara ndị Igbo anyị wụ mmadụ ofe onugbu ha ga-ịracha ofe onugbu ha maka chukwu gị ala so ihe niile ndị a anyị nwechara na ọsịsị nwekwa ebe na-eme marriage kesi nwa onye emere propose gị na ya akwagide nwa otu ochiri megide m nye gị ego sị gị nọ ya ma ọ bụ wetara ego ejiri na onye ọbụla wetara ego ya ma ọlụlụ ọlụlụ ego nwunye gị wetara ma ọgụ ma wetara gị were ego bịa kwụọ ụgwọ họọlụ ahụ ịba ịga na họọlụ ọ dị ka nga na-agba ihe họọlụ ha nwere nọ very ma rọrọ họọlụ amakata ma enwere ha different size of halls Gaba, I will hold that contain 2,000 people, 1,000 people, and assorted people. Assorted people. Yes, TAS. Yeah, Makamana Kanko. Yeah, peoples. Yeah, Rotoni. Yeah, people. Yeah, Rohamad. Yeah, peoples. So because all season hotel kind of copia. About the Garabul Christmas, here, Barabiawa, security, environment, attention. Ihe niile ụmụ agbọghọbịa ndị na reception ịbata ote gị bụgoro ụzọ lụọ asị ọrụkwa ebe ị ga-aba hotel ya dịka ụmụ ajọ mmụọ ka a chịrịlachi juo na reception eziri ha na-akpọ nwụrụ lipstik ha na-ete akwụkwọ ụdị ihe nne uju ọnụ ha na-acha nwa rịrịọrịrịọrịrị adịke na-akpụ isi echa gold all season ka unu nwa aka do your hand all seasons he is the best. Yeah, say all season ka unu nwa aka all seasons ukonu aka